That's where we meet ourselves, exchange pleasantries and the rest of them. Kakwano kakandi banyi, mano kabanyi na ato. On ato riri, on ato gugu. Okay, so I would like you to listen to this message to the end. Don't just rush it or judge. Okay? Imana nkai jiri buru mmadu. If I chel kai na-ekwu mana ya buru chukwu. Nobody is God. So as I said, this message is for actress Ruby Ojiakor. In about 3 miles, turn right onto West Sam Houston Parkway South. If you know her, please tag her for me. I'm not sure of which one is her Facebook page. Yeah. But I will pass my message quickly, okay? I think I got to know this lady the time actor Junior Pope died, and what I saw that time, I am judging now as a human being, not as God. What I saw that time, I was impressed of how relationship supposed to be. True relationship. Stay in the left 2 lanes. What GPS here? But you don't want to go good now. Okay. Okay. I'm a case in shortcuts. TSA GPS. Okay. So what I saw that time, I was really impressed of how true relationship should be. Because him and a bany, after I'm working and wine, you know, it should be for so. People are mana, iga kwana kukonso, iga hu working and wine. Nebeko se beronu, dinama, G make ya heaven. Man, I brought topic in Kembia Tata. So, yeah, but when I saw what was flying all over the internet, I decided to address this issue. And what is the issue? I saw this young lady that God blessed her with a husband, right? With a handsome husband that was said to be a fellow actor. Now, we made traditional wedding. In the traditional wedding, people discovered that she did not invite her fellow actors and actresses. Fewe kuru gaba. As usual, ndi bani. Tom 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 tom. Fewe kuru gaba. If you don't understand Igbo, tell somebody to interpret what I'm saying. I decided to address this issue in Igbo because I'm talking to my people. As you can see, I'm wearing Isiago, which is Igbo traditional wear, right? In going to this Igbo mass. So I want to address my fellow Igbos. Onhana waton ton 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 ton. Okay? So now this lady, there was that she didn't aswapana Igbo. Omeron the actors and actresses CBA invite. Fe kube. What a cray. Madosi. Now we're raising your GMA invite. Makana kuku na abia. The white wedding. Near me a traditional wedding, yeah, because I listened. No me a traditional wedding, yeah. With umunne, close, you know, associates. But the white wedding, wunko kana chonno. Kahaine do abia, we bekwa se bele. Nonki achoro imi involve uwanine. Now, the lady fix white wedding here, because not May 30th. Meanwhile, May is my birth month.
the month of my birth. So now obidogo is in the madu and fellow actors and actresses here. Na-enye ha shebi the madu we na-ekwu ọnụ. And when she shared the shebi by herself, and why is she showing it on the social media? Hey, take your marriage off social media. Hey, and when you want her to hire somebody to be sharing her shebi for her white wedding? Huh. Kone Kenya ba shebi ifra kandi madi na egozie. Shere na ngozi ha di rampa. Umunne unu wakanna agwa. Okay, yes, take your marriage off social media. Did you see this lady telling the world na yana tie na eko okwu? Hokogo okwu? Onu sebo kwasi unu wepu esemoku na social media. When you go to social media like Facebook, you see many husbands and wives who are content creators and they're making money out of it and they're doing fine. They're using that forum to teach because kita ekwensu banyere na etiti ndeji na nwe agbasezi n'ụlọ and esoku. But God can use these people to show people that marriage is still sweet. Me, I don't marry. I don't go marry. I'm comfortable and happy with my vocation. But for those who are married, you need to see those that are enjoying their marriage to salivate you people to live fine. Than all this divorce is so anger. Nelly deje busisi ufodi na egbu ibe ha. There are many couples on social media. I watch their program, even on Facebook. I don't want to start calling their names. I enjoy them. The way na kuziri ndi madu kesi emeya. So I saw this Ruby with the husband na social media, displaying love, and people are like, take your marriage off social media, take your marriage off social media. You don't want to be positive about it? To see that this woman is happy with her marriage, to see that this woman lost her husband, to see that this woman is wishing to live a happy married life. You're not seeing it. All you are seeing is she's showing off. Or this is the inuti. A lot of women now got prayer from one prayer ministry to the other just to get a husband. Chukwu enyi edi isi angorena. I saw a video immediately after her traditional wedding. I saw a video of one man, a man for that matter, telling her na dear a gold digger, na dear ukwa fake, no be shiny with ruby, blah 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 blah. Hey, Chinek. Obu na dear wubu fake. Kita unama na onyara nwere enyi. Kita ofuzi onye wobie. Many playboys na emechafu onye wobi ha settle all down. If you think no playboy o mitigo onye imana na ba ya moro makabunu n'oge mbo. Nwoke nzuzu be nzuzu asika ane ya nwanyị. Don't you know? Na nwoke na adi iberibe. Of course ụfọdụ nsi biko ụmụ nwanyị ọ na-agwọzi arịa. Asị lee ya nwanyị ya ekulo and icheme egwuregwu especially ya nwanyị ya eme gịnị isi ajụọ ya oyu ya ekulo da. So ụmụnne take it easy. Asịlụ unu ndị be anyị dị too much. Asịlụ unu. First, another thing, I hope you know that Ruby is a content creator and the husband is an actor. So if she shows Iji Achebie, where make content creator, make it go out of it. What is bad about it? Why Oja wagi isi? Why ihe gbasara onye ọzọ na-eja wuni isi ụmụnne m ndị Igbo? Why Oja wuni? Okay, nka dekwu ole ghara ibie. Ofu si ya, why Oji wuru ofu Achebi ka ọ na-eke? Na why not ome nke ndị
okenye ke ndị ụmụaka ọ gbasa gị o nwere ike ọ chọrọ abịa na wedding ya enwee variety of colors. Yes, how we shall be opportune n'oge na nkasi ụlọ nọta ejiri ọbụkwa m ego ọ bụ na mfu onye ya agbalụ m tiketi mmeje wedding that girl, that lady map dịkwa kpọ ya girl. She's a sweet girl. It's one of the actresses I love. Tell Ruby Ojiakor that Mother Mario loves her. Yes. Afọ m onye jere iwetara ya ọnụ o jikwa wee mụ nwa n'ụlọ ke maka ndị wepụrụ nke ha ewepụ nenu sweet baby ya ọ dị eji egwu short mwaga akpọnyetu nwa nke ahụ sef not ụlọ kpọnyetu m ya mụ na ya nọ one weekend. Very sweet lady. Una na-ewetara nwatakịrị ọnụ ụfọdụ ife ndị be anyị na-eme ọ na-ekwe m nghọta. Ndị assistant Jesus no na-use ka m gwa gị na-eme ife ofu ashebi ka mma achọghị nkọla riot ofu a nke onye ọbụla eyi. And gịnị ka anyị na-akụzi? That everybody is equal before God, in the eyes of God. So ịchọ ka o mee nke ndị ha iche ke ndị ha iche is her choice. Is her choice. Oge ụfọdụ unu asị na na-etinye ọnụ n'ihe na-agbasa m o nwere ike sikwa m ụfọdụ ga-asị nkịta agaba oke na-aga wepụ ọnụ gị na ya. Ọ bụ ọrụ m ịgbaziri ụnụ ụmụnne m mụ na-ada emeti ya. It's part of my job to tell you the truth. Ọ bụ ndị na-esusu kịta unu na-ehelu ha defenders apụtasịa ejisi ike. Okay? Ruby Ojiakor lụrụ clean boy. Ọ na-ahụ mmadụ die. She's not a husband snatcher. He? Ọ lụrụ clean boy fụrụ nwa ọmalịcha nwa. Ọmụmụ asa ahụ si na ya chọrọ ịnụ ya. Ọnụ ya. Ọ chọkwa karị imebi enyi. Ọ na-afịọtụ. If they want to reign on social media as friends, I'm telling you they will reign. But they decided to marry. Okay? Ọ na-awa gị isi. Ndị ọ na-awakwa isi nwere ike sef ha afụbekwa dị nụọ. Ndị ke nna na Monday nwekwa ike fana di ha onwe ha dị ebi ọfụma. Fana atinyeri ọnụ n'okwu. Eji m ohere na-agwa ụmụnne m kwụsị na asịrị. Gossipers, stop gossiping. Jide ọnụ gị aka maka etutu itokwa gị n'ọnụ o. Nkwudoro eto na-eto n'ọnụ ọ da ala. Okay? Stop character assassination. Be happy when your sister or your brother is happy. Be happy. Ka ihe ọma ruo gị aka. Tap from the blessing of Ruby Ojiakor. Tap from her blessing. If you are settled, what of your sister somewhere, your brother somewhere? Tap from their blessing. Una akochazina. Nke ya sunu kwuo kita una amakwu. Onye na-arụ ala kita asunu kwuo ye una emechisi ọnụ uche na-atụ unu. Mana onye dị clean ebe unu ga-ewere ọnụ unu tinye chọpụta. Many actors and actresses ada amadi date wedding ha na-agwa ekwu secret that day ha emesia ya ọsọ anyị afụzi iwu na social media. Mana onye nke ebupụta na nke pray for her. Ọ bụ na ife na di enwe bad intention, pray for that God to touch that bad intention to good. Or you don't believe in God's miracle. Ejimohere reach all the people in this world that are trying their best and people assassinating your character, that are doing what God wants. Onye didi mma na azụ imakide na azụ gị nwa na akọtọ mmadụ gị nwa na ekwu tọnụ take your marriage off media take your onwe ya na di ọ na-alụ ọgụ na social media. In fact, mgbe m fụdịrị ha na-eme ote I saw it on social media the thing etọkasị ama si na ọ bụrụ ote ka marriage na-adị na ọ ga-adịkwa mma o, but it's not for me anyway.
Chineke were go nke kiama. Then so Igbo people, they'll come on your page. They're not listening to you. They're looking of what to say and what not to say. No happening here. Oh, onye dị mma n'azụ. Chekwa mapo bahiozo. Imam gaga ho, boso na na go Igbo. Amebu ụzọ gagodu mass. Ga mass ụtụtụ karacha no bezwe ekpere. Kwadozie gawa kuki Igbo me because I'm very excited there. You know. Abaso ka kita ya bia gbari egwu. Gba egwu. Hey, rie ife oni ndị Igbo. Ị ga hụ onye ga host anyị now. You know. So, what I'm saying is that Ruby, I want to encourage you. I want to encourage you. Be an exemplary baby. Okay? I want to pray for you. And anybody who is like you, planning wedding this time around, planning, you know, marriage, that our people are looking forward. Father, I thank you and I glorify your holy name for the life and gift and marriage of Ruby Ojiakor. Father, I'm using her as a point of contact to reach all those looking for spouse, both male and female, looking for wife, looking for husband. Father, grant them their heart's desire. Bless their marriage. Remove too much quarrel. Remove problems that people are encountering in marriages of today. Almighty ever living God, take away the hands of devil, evil forces, witches and wizards that are destroying many marriages today. The children will be happy to live with their parents. We'll be happy to see mommy and daddy eat together, play together, go out together. But the devil is fighting this in marriages today. Father Lord, bless marriages. Reunite those that are having problems. Renew their love. Transform them. Give them spirit of patience, spirit of humility. In the mighty name of Jesus. Amen. May God bless us all in Jesus' name. Share this message. Okay? Bye. Love you. Love you, love you, love you.